Ọhaneze na Chief na n'akụkụ ụzọ agụgụ ọnụ asị na tata bụ eke ọnwa Junu 23. Anyị si mmụọ niile na-emesi ike bịa tọọ ọjị na taa bụ eke. Chukwu elu tọọ ọjị, Chukwu ana tọọ ọjị, Chukwu mmiri tọọ ọjị. Ana Nigeria tọọ ọjị, ana Indonesia tọọ ọjị. Ana Asian continent tọọ ọjị, ana South and North and Central America bịa n'ịta na ọjị. Ana Europe bịa n'ịwụrụ ọjị. Ana Africa bịa n'ịta ọjị. Ana ihe na local gọọmenti ebe anyị si. Asị mụ na bịa wụrụ ọjị. Ụra asị ihe na bịa tọọ ọjị, ụra asị ọkeja tọọ ọjị, ogwugwu mbọsị tọọ ọjị. Atamina uri eke bịa wụrụ ọjị. Ana obodo isi ana bịa tọọ ọjị, ana ụmụ ụdara tọọ ọjị, ana obodo Awa bịa tọọ ọjị. Ana ndị ezi ka Anambra Kpaka na oke ọhịa na ụmụ uduru, ana Amaduru. Ana ụbọ ego ma n'ụzọ akpa na niile ihe ala ji dị ebe ndị chetara na ndị echetara na Lilu Brusi ụzọ mbọsị Azịa Iseka bịa na iwụrụ ọjị taa anyị. Achọbapụgara akọ na nwa dibịa onye nwanne ya mejọ gbagara nwanne ya n'izu kama na nneji. Asị na nwoke nụrụ ụbara nwaanyị ihe o ji n'ụbara nwaanyị bụ ka ọ nwụta ụbara nwa na ofu nwa na-agba ọgbana n'ikpo. O jiri egbu eji egbu onwe ya, onye sị na ya na-eme adịghị ya mma asịsị gbuo ya. Onye fụrụ anyị cheta ihe mere ya na mee ya ọzọ. Asị na oke amụ abụ uru na ọ bụrụ na oke amụ bụ uru na nwoke bụ amụ ibi ejegbu na amụ nkata. Ngị na Chukwu ngị na tata bụ eke bịa na ite ọjị na mmụọ tọọ na mmadụ chi na-agụ anyị bịa na iwuru ọjị. Agụ m Clement ma mesebe bịa tọọ ọjị, asị m agụ gị bịa tọọ ọjị. Anaba anyị tọọ ọjị. Ana nna nna anyị bịa na iwuru ọjị. Ndị gbara anyị ọgụ na mmụọ ndị na-agbụrụ anyị n'ifo si na mmiri tọọ ọjị, nwoke mmiri tọọ ọjị, nwaanyị mmiri tọọ ọjị, chi mmiri tọọ ọjị, chi ana tọọ ọjị, chi enu tọọ ọjị. Anyị si na onye bụrụ na afụ vidiyo na tata bụ eke ka ọ na-enene vidiyo ka ihe siri ike na ndị ahịa dị mfe. Nwaanyị dị ime ji amụ n'udo, nwoke na-achụ ego ya afụ ego, adịghị ka ibe na-agụ akwa. Anyị si nke anyị na-eme obi sie ya ike, onye na-agba mụkwasịbe mba ike na chi jiri eji efu efu. Anyị ewezikwa ka anyị wee bụrụ ndị nọ na mba, onye ọbụla nwere nwaanyị na-atacha nchacha na-atabi ire. Mụbụ Ifechukwu Ikechukwu nwokere ka okorobịa, mụbụ eze obia, mụbụ eze dibịa, mụbụ danfo draiva. Asị nke unu na-enene anya ka unu na-eneta ihe ọma. Anyị ejiri obodo nara obodo tata bụ eke bụ ọnwa June 23. Nwanne m ihe ejiri obodo nara obodo. Ọnwụ ike aji egbu gị na Indonesia. O ji egbu gị iji egbu onwe ya. Onye sị na ọ gị bụ ihe ndịrị dị ya, ihe ndịrị dịrị ya. Iji eburu ego n'obodo Awa jee dozie ebe nna gị mee ihe ego bụrụ dike bụrụ dimkpa. Nke na Chukwu nke na ewesị na ntụghachi wee ego esi ebe na mmezu na nkwọ na eke na ore na afọ bụrụ o bụkwa oyi na ọbụkwa ọfọ mgbịrịgba mmanụ ụzọ dị ụjọ. Anyị Indonesia na-eni nzu nwere na agụgụ ụzọ agụgụ ọnụ na tebụl bụ onwe ọ bụrụ plankị. Ihe na-eme edoro m anya ihe na-eme ama m ihe na-eme mara ihe na-eme. Ana m eri nke mmadụ, mmadụ erikwana nke m. Asị m gịnị? Ana m eri nke mmadụ, mmadụ erikwana nke m. Onye tiri m ego ka ntiri ya motosaịkụl bụ mechin m na-ere ntiri, o tiri m ego ebunara m ya mechin n'udo. Nke na Chukwu nke na n'ihi iji eri nke mmadụ ya bụghị nke m. Asị m ihe a ka ụya mee m n'iro ka ọnwụ ike bụrụ nke m. Mana ihe na-ene m anya wee sị na ọmụ bụ ihe ndịrị dịrị ya wee gbuchie ụzọ nsi eri, anyị si ana gbuchie ya. Onye si ka ya mebie kọntaktị anyị ji ide ebube, anyị si kọntaktị ya mebie ya. Onye na-ara nwunye mmadụ, anyị si ana mebọọ ya. Onye na-eri ego mmadụ, anyị si ifere mee ya. Onye na-agbara nwanne izu ọnwa, anyị si ọnwụ gbuo ya. Onye si na ihe nwanne ya na-eme adị ya mma, anyị si sigbuo ya. Nke na Chukwu nke na obodo okwe kwuru n'iyi ise ya gazie nwa m.